Igbo ndị mana ege m ntị n'ụbọchị nke taa asị m na adịla onye ọbụla na mma. Akwa na ije ụwa na onwe nwanne anyị nwoke eji ije ụwa wee mara na onwe vidiyo post wee sị nna ka o tile akwa ọkụkọ ọnụ n'ihe ọ na-eme n'efere mba ụwa wee na-asị nna ọ bụzi ka onye nwa na ndị ntọ tọọlụ ka ọ na ndị ntọ atọghọ gị nwanna apụtagolo aka wee ma nwakwa ike wee na-eme mụkwa ndị anyị bụ o wee sị nna ka ọ tile akwa ọkụkọ ọnụ biko achọrọ m kwunu keke n'ihe iji ụwa kwuru message or title A Message to Akwa Okuko Part 1 Akwa na iji ụwa Part 200 biko na-ekene na vidiyo akwunu nụ anyị na-ekwu n'ụbọchị nke taa. Akwa na iji ụwa ọ bụ iji ụwa. Ndewo na ụmụnne m nke echi ya zere ọ bụrụ na ebe ị nọ na kịta bụ ụtụtụ ọma, ebe ị nọ na awụ ọchị m kịta were efife ọma, ebe ị nọ na awụ ọchị kịta were mgbede ọma, ọgwa na ebe na awụ ọchị kịta bụ ime abalị ọma. Ya dịrị nwoke mma, adịrị nwaanyị mma. Biko nụ a sị na-ekene onye nyụrụ ahụrụ, ekene onye nụrụ isi ya ọ dịghị izi, ekene onye tiri data na-abata live video, ekenekwe ndị tiri data na-awọchi ya na-eshie ya ọ dịghị izi. Unu agbana ya. Biko Jennifer Okafọ nne iso na ndị ga-win my prize this year. I don't want you. So na ndị ga-win tangible something, tangible something. Do biko share the video ka others bata. Okwu a na-agara Akwa Okuko Tiwaraki n'ọba ezigbote mmadụ. Ihe nji akpụ ya ezigbote mmadụ bụ na omebe ọmụmụ ihe ọjọọ, omebe ọmụnwa ihe ọjọọ ga nji akpụ ya ezigbote mmadụ. Mana o nwere something ọ na-eme adịrọ mma na-afụ n'ihu akwụkwọ. Abịarọ m ịjọji ya, abịarọkwa m ịkọndem ya, kama na abịa m ịtụzi aka na something ọ na-eme n'ihu akwụkwọ adịrọ mma. Maka na inyobe ike onye ọbụla ị ga-afụrịrị nsị, maka inyo ike nke m na inyo ya ọfụma ị ga-afụ nsị, inyobe ike onye ọbụla ị ga-afụ nsị. Mana enwezi nke ị ga-abụ inyozie nsị dị na ya akarịzie. Mụ na daalụ Lucy ndewo nne, enwere ike ọ ga-abụ inyozie nsị dị na ya adịzie sex. Nkịta niile na-eri nsị, mana ọ nke erizie nsị buru ya n'ọnụ ama na o riri nsị. Akwa Okuko Tiwaraki n'ọba emego a lot of video after na kidnap ya, the way ha si wee kọọ na kidnap ya. Enwere ajụjụ m chọrọ njụọ. I want to bring people, achọ ka ndị mmadụ ghọta. I want to draw people their sense back na chiata n'azụ ihe ha chọrọ ikwu. Akwa Okuko Tiwaraki n'ọba wụ nwa anyị nwoke maka onye Igbo, bụrụ nwanne anyị nwoke, bụrụ di mmadụ maka onye Igbo ka ọ bụrụ nwoke, ọ nwoke ka a na-akpọ di. Ọ pụtara sị enwere onye blọga na-ekwubo maka akwa ya bịa na oge nye ya 500,000. Somehow akwa is the right, somehow akwa is the wrong. Iji dị right somehow maka na enwe ndị chọrọ onye a ga-akọ maka ya ka o nwee followers, ka o nwee more view, ka o nwee more share. Nwekwara ndị bịara ikwu maka mmadụ, ọ bụrụ ka emegide gị, ọ bụrụ ka na-ewu gị anya ọkụ, mana ọ ka correct ya some things ị na-eme n'iru akwụkwọ
na some people ga na-afụta ya na normal thing maka na ọ na-awụ arụgba afọ bụrụ omenala. Ọ bụ ije ụwa na-ekwu okwu, ije ụwa. Ọ bụrụ na nnecha anya ndị niile kidnapụ ji ndụ ha pụta, ọ na onye kidnapụ onye kacha agbata emechie ọnụ, ọ nọrọ nwayọọ. Ọ bụ na ihe m na-ekwu eziokwu, si m bros dere m you are saying the truth. Ihe na-ekwuru eziokwu, si m you are saying the truth. Si m bros you are saying the truth. Iwu ọchị ndị niile kidnap ọ na onye kacha apụta o mechie ọnụ, onye etu ọnụ, o nwere ike ọbịa ọkọ akụkọ ka esi kidnap ya. Ọ sị na ya nọkwa na bịa abịa buru ya, thank God na ahapụrụ ya. Ekene dịrị Chineke na ya na-ekene ndị friends ya wetara ego of this and that, ọkọ ya otu ahụ. Who are there? Who is there? I have to come. Yeah. Come. Ọ na onye kidnapụ gacha bata o mechie ọnụ, onye eme maka abịa biko data abacha gị. Onye kidnapụ gacha bata ha ya so ọkọ akụkọ ihe ọ gabigara ka ọ ga-akọdebe onye ebe mewe makwa ndị nwụọ n'enu m ekidnapụcha mpụta nwere ha na-emenụ n'enu onwe ha na-emenụ onye ekwuru atị. Ọ bụ na eziokwu, si m na eziokwu na-ekwu. Ọ bụrụ na anyị na-ekwu eziokwu, si m na eziokwu. Ọ bụrụ na asị m na asị maka kidnapụrụ akwa aghọtaghị m edi kidnapụbeghị ya. Aghọtaghị m ediri kidnapụrụ ya, mụ asịrị m aghọtaghị maka ọ nke m maka m ekwu from A to Z. Akwa bụ onye izizi ekidnapụ ọ gacha bata na-asị ịmapụ onye nwụ n'enu mụrụ onye nwụ, enwere onye ọzọ. Ọ na-ewe kidnapụcha ndị ọzọ kacha bata ha asị gịnị ka akọ ka ha si ka na ndị a nyere ha mmanya gbara ụka, enye ọha nri, ekechie ha anya. Mana Chineke mere amara na ya mara people love like this, ndị friends megide na-atụ ego maka onye kidnapụrụ ekidnap enwe access to his money, atụ ego mee nke a tata ahapụ ya na ya ji ndụbata. Ekene dịrị Chukwu. Akwa nwanne m ka esi kidnap chazie gị gacha bata taa. Ụnyaahụ ị na-Abuja, taa ị nọ Lagos, ị na-aga Island, ị nọ na boat, ị na-agwa ndị mmadụ ndị iro gị nsogbu. Ị nwere onye iro maka onye nwere onye iro n'ụwa, onye ahụ ya chọọ ihe na-eme. Ị nwere onye iro, mụ na onwe m enwere m onye iro. Ị gacha bata ị na-emezi ịmakwa onye nwụ maka o doro m anya na ekidnapụ mmadụ. Ị gacha bata si na onwere ihe na-eme, ha bịakwa ọzọ fụ na ego gị ka nkụ bịa ebe birikwa gị second time. So agata ọbụ ịdị kidnapụ ụmụ nke a maka onwere ihe atọ possible na Nigeria. A na-arụ ihe niile arụ, a na-arụ everything arụ. Nke kidnapụ na agama amahọ aghọtaghị esi nkọwa na mma akọnwagwu ya. Sọsọ mma akọnwagwu na ndị niile kidnapụ onye kacha bata o mechie ọnụ ya, ọ nọrọ nwayọ. Ha ya so ọkọ ka esi kidnapụ ya na ya na-anatakwa n'abalị. Ndị mmadụ adọbụrụ kọsụọ ya, eburu ya this and that, ọkọchakwa ya. That is the end. Onye emezi ịmakwa onye nwụ onye eme ya. Ka ezigbo ka esi kidnapụ chaa akwa gbagbuo mmadụ na-abụ na họteelụ ya. Till today I ain't for anything
emechi hotel owuti ya osipi ndị kidnapụkwa ndị egburu egbu ewu ọkwa na ụmụ mmadụ ewu ọkwa ụmụ mmadụ bụ ihe ya ewu chi m imegodi ya n'azụ nke azụ ahụ abaghọ maka na nke dị n'ihu akwụkwọ egosiri anyị ka anyị so ekwesịrị iwetara n'ihu akwụkwọ emechie hotel 2 days emego m the video before chere ma ị ga-epik correction ode njinjin n'ama mben inyere Ebuka Obi advice mana ijere nke akwaje ma mben na-adari ya n'ala inyeghị ya advice ka m gbu na eziokwu ọmụ bụ ije ụwa nwoke ọbụla nọ n'ụwa ọ bụla ede aga spiritual ị na-egwu egwu spiritual dị many ways ọ gị nwazi nke ị chọrọ ị na-aga mụ ama nke mụ na-aga ana m aga spiritual ka m kwụzie ka ọ dị open mana spiritual dị many type ịmazi gụọ mazi spiritual nke ị na-aga nwoke ọbụla dị empty na spiritual realm ị na-egwu egwu ka m gbaji na eziokwu apụta nnọọ na hotel agbara mmadụ na-abụ tee enwere ihe ekwuru nothing emechi hotel ka erie uju na ndị agbagburu just like that hotel emepego akpọwa mmanya 4 million fewekwa ego amewekwa makwa ndị nwụ si chekikwa ya ọfụma ihe nsewu si cheki gwa ọfụma si mepe plus and minus ọgbakọ separate ya amara ha fa ọkwa ihe kwuru apụta nnọọ na họteelụ mmadụ agbara mmadụ na-abụ tee ada na ana gara wuru agacha bata emechihụrụ ndị họteelụ eke eri uchu emepe họteelụ eribe oriri akpọwa mmanya 4 million efe ogbu ego fegbu na swimming pool egwu egwu na onwere ihe na-emenụ ọkwa na ije ụwa ihe niile agwa n'ụwa ka ọ ga-ebi ndị na-abụ n'ụwa ka ọ ga-ebi ụfọdụ ihe pepụl ejiri ekwu okwu na ọmapụ ukwu achụba m onye a na-achụ ka ọ bụrụ mmadụ ka ọgwụ onye a na-achụ ka ọ bụ mmụọ onye a wụrụ mmụọ gụwa je eme onwe gị mmụọ pụtakwa arụgba afọ bụrụ omenala ndị okenye na-emechi ọnụ ewu a nwere n'ọgbụrụ anụ ebe a mụọ nwa with pens ekwuo ya sị na ọgwụ ndị envy na ị na-achụ nwanne gị na ọ ndị anya ọkụ ije ụwa ọkwa na ije ụwa ọ na-abụ ndị egwu okwu ụfọdụ necha m anya ọkwa na ije ụwa ndị niile kidnapụrụ enwere onye kacha abata mee mkpọtụ onye kacha abata ọkọ ka esi kidnapụ ya si ekele dịrị Chukwu na ahapụrụ ya na ndụ o mechie ọnụ ọnụrụ nwayọọ top men se kidnapụ onye pụtara ọnụrụ nwayọọ ka ezi ka nke akwa si dịzi iche akacha abata emere anyị majik wa gbara mmadụ na-abụ tee mmadụ na-abụ dina emechie họteelụ ka eri uju na ndị anwụrụnụ ode njinji be na-ama mbem na be agwa na-adịrị ya n'ala ị gwara Ebuka Obi eziokwu nwaanyị iri gwa ha gwa eziokwu mgbe ị nọ na bịa ewu ana Igbo
mgbe ndị na ụmụazị na mmadụ nwụọ n'ogbe enwere onye ga-afa ya ga-afịa nnụnụ a na-ebe kpekpekpekpe a nọ nnụnụ ebe kpekpekpekpe agbara mmadụ na họteelụ tee agacha bata agbakwa klọb pịaraba ọkụ gbaa mmanya 4 million efebe ego febe n'ime mmiri ndị mmadụ ebechicha ọnụ ịpụ ukwu okwu abịaghị bụrụ ibu ịpụ ukwu okwu abịaghị gbuo egwu gbama onye gburu n'ụwa kacha mma onye a gburugu ndụ nke ya okoro ya n'elu onye gburu m taa ndụ gị kohe n'elu ma ọkwa na ị ga-egbugbu m o maka eji si na ọ bụrụ na ị ga-egbugbu m na ọwụ agwụ anyere m ndụ ọ ga jikwuo ma ọ bụrụ na ị ga-egbugbu m agwụrọgwa m odeshi iwekwu ike ịgba egbe ọbanye nwekwu ike ịgba m ya banye na mana abụrọgwa m odeshi egwegwebe m gwọrọ ọgwụ ihe nna agwaghị nwụrụ ma ọ bụrụ na ị ga-egbu ma ọ bụrụ ọgwụ anyere m ndụ m na-eku arụ gba afọ obere omenala ọgwa na iji ụwa arụ gba afọ ọ bụrụ omenala agụ ya na omenala like play akọchakwara akụkọ nke a live cruise agwa nwanne m onye ọ na-agba speed na express over speed onye a na-enwe fatal accident and inwe fatal accident enwere ya kọtara ya ga-agụ ya na abụ n'elu igwe ga-akwụ ụgwọ nwere onye m na-condemn because life m adịrị omume m abụghị the best inyewe omume m kịta na ị ga-afụ na mụ ahụ biko wana ndị bad kara akwa sef inyewe omume m ebiko wana ndị ọwụ na ndị bad ọwụ na abụọ ka m mma sef na inyewe omume m mana ihe ọra kpọrọ nwa mma bụ ihe mere ọfụma afọ ya kpọ ya nwa mma ọ ihe mere ọfụma si mekwe na ọfụma ka ndị so anyị na-azụ mụta ka anyị mee ọfụma ka ndị so anyị na-azụ ka ha na-amụta ka anyị na-egosi ndị so anyị na-azụ example ka esi ebi ndụ unu makwa na enwere a lot of sacrifice a na-eme in different ways o yes enwere sacrifice a na-eme in different ways sacrifice nwere a na-eme in different ways ihe na-akọzi akọ na akọ sacrifice ka m na-akọ adị m akọzi akụkọ akwa ekwuchara akọchago m akụkọ akwa ka agago ihe na-akọzi akọ na awụ abago m stage 2 ka m gbaziri na sacrifice nwere different ways nwee model eji eme ya enwe model eji eme ya in different ways onye na-emekwa sacrifice ya mara nke ọ na-eme onye na-eme sacrifice a do sacrifice nke a ozi a word of advice ka m na-enyezi ndị mmadụ general ka na-ekwuzi na a word of advice ka m na-enyezi ndị mmadụ ọ bụghị akwa ka m na-enyezi nke a ọ ndị mmadụ onye general ma ana m enyekwu m onwe m ma family m sacrifice ọ bụla ị na-eme mara nke ị na-eme maka na sacrifice nwere different ways eji eme sacrifice anyị ma ihe anyị nwa olezọ ụmụazị amụrụ ụbọchị a anyị ma we know anyị ma eburu ozu onye ọzọ dịka ebu ukwu iji ụwa na nke ikpeazụ a ekwechirikwa m na nke ikpeazụ a ọ bụkwa na ya ga-eme echi ọ kakwa mana obido taa mebe library akwa ndị na-eji ahụ na afụgonu ọrụ ka amụ biko nụ join ya na m ana m achọ ịba vidio ka m gbatị n'ibu ya na ekwe ndị naija na anyị nwere eṅomi ndị naija mgbe na-adịghị anya ọkwa ọnụ ga-ekwu ọ bụghị ike ga-ekwu ya ọ bụrụ anya ga-ekwu ya ọnụ ga-ekwu ya
ọnụ kwuru ekwugo dị egbu ọnụ ahụ ọnụ ọzọ ekọtụrụ kwuo ya ọkwa na ije ụwa. Ụmụnne m na ụmụnna m ekene m unu asị ebe na-enecha vidiyo anyị na-enyere anyị aka na support kwa this channel by liking this post, sharing it and also turning your notification. In case subscribe kwa na this channel ọ ihe mana anyị na-afụ aka olu na subscription anyị na ha agbago mgbọsị na elu 50,000 elu 100,000 elu 1 million. Abịa na say a win for one is a win for all. Biko a na-eme kenekwu na asị na ihe unu emela anyị n'obi jụrụ anyị ọ nwụrụ ọfụma ya na-asị na adịla onye ọbụla na mma, dịle nwoke mma, dịle nwaanyị mma. Ekenekwa m n'ụbọchị nke taata asị m na ọ adịla onye ọbụla na mma. Ka anyị nwere mgbe ọzọ.